na so wutum. Masira la abaka ira la. Business ira la you the business asanwo. Owara na agbago ko wonu na nugu. What a mess. Excuse me, let me vamoose. Wata choba nke ya. Obura joy. Agama takwanu go ogiri ushi na-efekwe n'isi ka ndị efe akụfe makwa ọhịa egbe na-ebu ụmụazị ibe gị burukwe gị njiri gịda agadi m apụta ndị ga-esi ama agara iwu lady ibu bikom ibu lady bikom ịmara ngalaba na ubu kwalie gị elu tagịrị ma na ọhụrụ gị ihe amadi ọha magbu Festus biko m ajụdele gị ruo ole mgbe ka ị ga-ewezuga onwe gị n'iberibe maka na anọ m n'ime ebe a na-ege ebe Filo nọ na-agwa gị okwu na-ajụ gị obere bọyị jọsụrụ bido ịgba agba ijiri aka gị mee free na-emebeghị eme nwe ihe na-emede gị onye chọdụ ịbara onwe gị uru enwekwudoro onye a ga-akpọ Festus n'ụwa ga-aba uru unu niile wu otu aka ihe na-achị unu onye ọbụla kpọrọ Festus ihe bido ịchị ya ozugbo enyere ya aha gịnị na-emede gị nna ikwele na kapịnta ka ị chọrọ ịrụ kapịnta mụ ha amụ ga-esi emụtali ya gị baa mekaniki si injin moto o jikwe dịte ume ọchị gị baa meshin ịmada elu uzu chen gị gbapụta obere ala echekwe na ị ga-eji aba uru na ịmụba amụ ijili aka gị mee free ọ si tichara land for sale everywhere ị chọrọ ibido rewa ala nna gị o nwere 1 plot ma jụọ gị Festus nna gị o nwere 1 plot ele ala ị ga-ere na oke mmadụ ka e were dị ya nnọọ oke awụ onye bịara ịzụ ala na Festus achọrọ m ịzụ ala ele ebe ị ga-akpọ m aba nna n'ala ili nne gị yes ama akpọ gị aga n'ala ili nne gị otu egwuo ya 4 feet because ngwa nne gị ha nwa akpụda igwe 6 feet ọ bụ igwe fishala just gwori ya nke ala nga ga-eli ngwere tige nga ahụ bochie ya ọkụkọ ga bụrụ ozu erie ịpụta nga agụgọ ledo onye na-ewetara m ọnụ ke mụ na gị na ole ebe so gụnwa ihe wụ n'ụgba monitor nke ọla m gara gị tajira na ha aja na-ege ote fichọ mmiri na ote m ga-esi agba mbọ na ote m na-esiri gị agba mbọ ị nwere aka ọnụ ma ga nọ complete ga nọ biko eweliwe onye na-ere ala gịnị wụ 3 square meter 3 square meter ọwa ala ili nne gị ahụ m gwara gị gbasa nga gị gịnị wụ 50 by 100 ọ otu ihe ahụ otu kile ka ijiri aka mụta na primary school gị ga-adị ya aka nke ụlọ ahụ gị 3 square meter after 3 square meter gị na ọdọ sonye ịma sentimita ịma 1 millimeter 1 millimeter ka ijere ala egbeelu gbagbuo ogo nke njere 1 millimeter ka ijere ala ihe isi ike alọ n'ụlọ unu adị m ata gị ọ bikos na ịnọ nga nne gị a na-enye gị ụkụtụ dịm ehihie dịm anyasị dịm nwata akwa na azụ na amadị na ije nara ahụ maka ọwụ na ọwụ na ị na-apụta n'oke anwụ ote anwụ ama gị ote mapụta gị eziokwu nọ gị n'ime ifin mara asị makpuo gị n'ime gị nwe asị gị nwe eziokwu ote gị tarị otu ya bụ anwụ mara gị ama ka anwụ mara na gị ha meni eze ele ihe ọ mapụtara ị ga-ekweta na ọ na-eme anwụ amawara gị kemgbe ha meni eze mara gị baa mekaniki mara gị baa kapịnta baa ihe niile ele ihe ọ mapụtara ala nke gị a ga-amakpu gị n'ala ili ọhịa ka ọ makpu gị na maga ewepụta anya na ọ makpuole gị ọhịa maga ewepụta anya na ahụ m olisa ọnwụ ike ewure aha Chineke we olisa bi n'igwe were ebe asị gị na-eshigharị po ị ga-awa olisa bi na ọnkọmpi ma agwọ nọ nga atagburu gị wande gị kpọ m onye oshi idiot agadi m ata gị iyi we bulu aga hụje kparakwarịrị n'ụkwụ idiot aga m ebegharị mma n'aka nne gị na-enye gị nri gị nwa na-ewetara m ọnụ bagodi street ka ị ga-ahụ ihe a na-ahụ na street magbo street gị pụta na-ewetara m ọnụ ke mụ na gị na ole ebe agbago olise gị na-aṅụsị iwe olise bi n'ime ọhịa olise bi n'ọhịa ihe wụ Chineke nna m enwere ike ibi n'ụdị ime gị na iwu temple of God ọ wụrụ ụdị temple ke gị iwu temple of nkọmpi ị ga-anwụ n'ihi m maka Chineke olise ma ga-ewepụta aka ebe m na ịgịrịkpa like m ka mkparakpa anwụ na ama m n'ihe ọwụla eleke onye ọbụla bịa tigere m ọnụ ego nkịta ara filo front Friday ya agwụ